Chief Solomon, I thank you very much. May God bless all of you. May God bless the nation. And may God continue to give you this love and unity that we are seeing here. Last year, only one melon. If you buy your J. Funkoma, Macazania, I feel your John Martin and now is woman. I am Funko, a one expert, also a Chinook expert. So now I am off one. And here for the dining room, I feel mine. I have for wine, and I am not. I have got more. Here my bow, Nandigo, whatever I get, when I support people, now I can do. That's number one. Now, was I have a couple. Come on. If you are the Joseph on even logistics, when I am a neighbor, I'm over a man here. Only I talk to them. We go to Guadalcanal all day. So, I'm very easy. Working man, Chief Solomon. But first, let me recognize my dear father and boss, who was here to honor this invitation, Chief Olusegun Obasanjo, former president of Nigeria, in fact the best man this country ever had. Let me recognize my dear brother, a great civil man, who I have accompanied here. I call him Chisco, Chief Chidi, Ayeku, I want to congratulate, and of course, Chief Michael Mayer just arrived here. But first of all, I need to commend and congratulate Chief Solomon, the president of Ohaneze, Lagos. I have never in my life seen such a driven man, a man that won election to become the president of Ohaneze, Lagos. Digo fonda ra oswa yo na ko ko wa lagi na ma be bo mun na so yi ko ta bo iyo onye mo maka ni gbasala adi igbo anyị na adọm mmadụ obi nne ara bo mo Enugu na Ifia ka nwere shot na mo meet up dikono enwere m nnukwu okwu ihe nkwa ebe a agwụ ụlọ bụ na ife eji mara nwa bụ ndị Igbo bụ ịgba mbọ. Ife eji mara nwa bụ ndị Igbo bụ onye jide anya nwanne ya, onye ayata nwanne ya, onye ọdụlụ ma anyere ụmụnne ya aka, onye Chukwu gọziri ka enyebighị ụmụnne ya bụrụ ụwa na-aga ọlụ ndozi obodo abụrụ ife dụrụ ofu onye mmadụ iri ya eme nwunye ogwerekwara onye Chineke emere si na ya kacha nwa ego n'ụwa ọ dịpendị obi ejiri ayụya malụ ndị be anyị, ejiri ori malụ ndị be anyị, ejiri mmabụrụ malụ ndị be anyị.